Driver. Anyị so yi ya mere. Ọ tara aka m nọ. Gịnị ma? Ya nwere ihe iji. Anya m ọdụmọrọ empty. Gotere gotere smart. Bablo. Gotere anyị. Smart ọkụ. Gotere anyị na agbọghọ fọn. Ịma ọnya dị ebe a jikwa nwa. Ọ bụrụ ya ahụ gịnị? Boy, Maria. Okay, unu dia? Voilà, double man. Iwe iwe nwoke isi ya.